mba na-agba ịhụ na ndị ọrụ na-alụ ọrụ otu kwesịrị ekwesị ma mara oke na ọrụ dịrị ha dịka o si wedị n'usoro iwu na steeti a. Gọọmenti Anambra steeti amalitego inye ọzụzụ otu izu ụka maka ndị na-alụ ọrụ na Operation Clean and Healthy Anambra OCHA Brigade. Ya bụ ọzụzụ bụ ka a gaa n'iru ịhụ na ihe na-aga otu kwesịrị ekwesị, ndị na-alụ ọrụ mara oke na ọrụ dịrị ha. Ka wetara gị akụkọ a n'uju ya. bụ Comrade Celestin Anere kwuru na ọzụzụ ahụ a na-enye ndị ọrụ ya bụ nke gbadoro aka n'ime ka ha nweta ọzụzụ pụrụ iche n'ihe gbasara nchekwa nakwa ndobe iwu nke steeti a, ma kwezie na ọzụzụ ahụ bụ nke ga-enyere ndị ọrụ ya aka n'ọnụkọrọ ọbụla ezige ha ọrụ. O kwukwaziri na amụma bụ nke ndị ọrụ niile nọ na brigade ahụ so na ya, bụ nke a ga-eji wee chọpụta ndị ga-arụnwu ya bụ ọrụ ma ebe ha kwesịrị ịrụ ya. O kwukwaziri na enyeche ha ọzụzụ ahụ na ụfọdụ bụ ndị a ga-eziga n'ebe dị iche iche bụ ebe ha ga na-arụ ọrụ ha, bụ nke o kwuru na ụfọdụ ọrụ ha ga na-arụgasị n'ebe ezigara ha bụ igbochi ịdị na-ele ahịa n'okporo ụzọ, ime ka ndị ahịa na-edobe gburugburu ha ọcha, nchekwa obodo nakwa ọtụtụ ihe ndị ọzọ. Onye personnel manager nke ụlọ ọrụ ahụ bụ Maazị Anthony Agbafune kwuru na ndị ọrụ ahụ bụ nke a ga-azụ n'otu n'otu iji wee kwado nlụkọta ọrụ ọnụ n'ime onwe ha ka ha wee nwee ike fee obodo ọfụma. O kwukwere na ọzụzụ ahụ bụ nke a ga-enwe ọtụtụ nkụzi n'ime ya, bụ nke o kwuru na a ga-anọ n'ebe ahụ wee kụziere ha ka ha ga-esi mee ka ndị mmadụ nwee okwukwe n'ime ha.